Igbo n'ụbọchị tata. Ife anyị na-ekwu okwu ya bụ na nrịanrịa ga-apụ n'ime ndụ gị nwa onye Igbo, arụ isi ike abata n'ụtụtụ. Ọ ife anyị na-ekwu okwu ya. Anyị wee na-ekwu na ọbara Igbo anyị egbu onwe ya, maka na ọ bụrọ ajọ ọgwụ ka ọ bụ. Ọbara Igbo gbuo onwe ya abụrọ ajọ ọgwụ. Ife anyị na-ekwu okwu ya bụ na ọ ya-adịrị anyị mma n'ụtụtụ, ehihie na abalị. Wee jiri ọfọ niile, ọfọ Igbo niile dum n'aka, maka ọ mụnwa wụ aka ji ọfọ Igbo niile, wee na-achịkọta ekpere niile anyị kpere n'ụtụtụ, na-ekwu na ọ ga-adị ile, maka na anyị ji ọfọ dị ile wee na-agbu ya ọfọ, na-ekwu maka anyị gọrọ ya ka ọ lee.